ihe gbasara nwatakịrị anụnwa bụ nwanne m nwoke onye Igbo etiti ndị kwesị ije nga maka this small boy buru ibu. Yes, like when ndị kwesị nọcha ọgụdụ a day or 12 hours na prison before ha apụta, especially that girl na rush that woman mgbe ahụ wee jee na-eme aka n'ilu otu a na-eme aka n'ilu. That girl kwesịrị ije nga ọgụdụ 12 hours or one day 24 hours. Maka ihe na-eche mgbe abụ ka the girl that is mgbe rush the woman ọ na-esepụta aka ọbụna n'anya the woman azago ịghọtago or no that is no onyego the woman ezigbo mark ịghọta ife dị na ebe a na-eso this woman anyị ji fụkwa this woman ebe o sekpana na ọ bụrụ na nwaanyị enwero dent enyere ya unu ncha niile kwesịrị ije nga nọ ya 24 hours before na-apụta. Unu ncha niile na ebe a sọsọ onye dị free ebe a bụ nke a mee video that woman mee video sọsọ ya kwesịrị dị free. Maka mụrụ m ka multitude of ndị Igbo ga-esi n'ọrụ fụ ihe nwaanyị a mere nwatakịrị na ya ribi onye aka n'alụ so ọ dị fresh na-eje prison. Ọ ga-adị nnọọ fresh otu ọ dị nnọọ ya na ụmụ ya dị very very fresh wee na-eje prison. And onye ọzọ kwesịrị ije nga ebe a bụ gịnị di ya kwesịrị ije di the woman bụ the number one person kwesịrị ịga prison. Maka na mụrụ m ka ihe esi nụta nwaanyị kalie gị idowe n'ụlọ ọ bụ na gị na the woman nwere the same mindset of wickedness iji dọkụ waterproof were ya na-ada nwatakịrị nwoke ọmarịcha nwoke very handsome guy wee dagide ya daa ya arụ ya niile. Nna m ka ị na-emene na mpe o ka ihe na-ewute mbụ na-etiri onwe anyị ihe that is my own anger etiri ihe and the family nwe nwa ndị ọbụla ji the case ọ bụ na family ọfụma otu si chọọ just contact me. Emechakwa in the case anyị ga-enye nwa free education mee ka mmalụ ọ bụrụ na gọọmenti ji dịka o nwere ụfọdụ si na gọọmenti ejidego the case I don't know m eziokwu mana ọ bụrụ na gọọmenti ji the case fine ọkwa na-emechie the case enye ha nwa free education contact me anyị ga-enye ya free education. Ama na ọ bụ na Anambra state gọọmenti jide the case they will give this child free education. I know if true na Anambra state gọọmenti ike nọ n'ime ji the case now after everything they will offer him a free education. So biko mana ọkwa na ụdị ha adịghọ mee ka mmalụ mma ewepụtara nwatakịrị ya ndị Igbo ndị ga-enye ya free education dị ka aja ị ga na-afụ ha mana comment section ebe anaghị achọ ha achọ all over the world ịghọtago. Ihe na-ewe m iwe bụ na ndị Igbo be anyị jere na-ete nwaanyị ude nke nwaanyị nke ọzọ je na-eme ya aka n'iru otu a inwe eze aka ọkpọ ihe ebie ya n'ofu anya bikwasị ọzọ anyị aza nwaanyị adị fresh jewe prison arụ nwaanyị this woman dị fresh jewe prison bụ obi mgbawa eziokwu heartbroken ọ na-agbawa m obi. Ọ bụrụ na gị na nwa mmadụ ama mbinwu kpọ n'anya ị na-anya fụ na gị na nwa mmadụ ama mbi kpọ n'anya maka prison ama nka ndị niile ahụ gbakọjuru ebe ahụ si wee ghara igbuwa nwaanyị anụnwa na di ya isi fa hapụfa fa wee na-ahụ ụfụ amaghị m ebe fanọ na fanọ na kọstọdị ndị uwe ojii ka fanọ na kọstọdị ndị ọrụ nche famụ ebe fanọ nke bụ na nwaanyị anụnwa na di ya na ọbara kwesịrị ịda apụfa n'ahụ nnukwute ọbara ahapụfa onweghị ofu mkpụrụ ọbara dụfa n'ahụ. Kedu ka nwaanyị bugolo afọ ime na ime nsuchia nwa ya esi wee weta proof weta rọba mụnye ya ọkụ wee na-atụ obere nwa dịte ihe ezi n'ahụ? Kedu na ụdịka ajọ obi dị ife a? Nwatakịrị a bụ Chizitere m o nwere ife o mere nwaanyị anụnwa o ya eji wee nwee ụdị obi a wee na-atụ ya ọkụ wata proof n'ahụ? Gụba okenye ọkụ weta proof tụsa n'ahụ nwana wụọ ka na-afụ gị ụfụ ị ka na-emetụ ya mmiri ka ọ fụdebe imajinzi ebe eji wee tụọ obere nwa n'ahụ ya niile. Nwaanyị anụnwa ya ata amosu, nwaanyị anụnwa na di ya ebe ekwensu, nwaanyị anụnwa na di ya fadụ mma ịkpọpụtakwa ọzọ ka ụwa niile were okwute wee magbuo fa. Ndị adịghọ mma ịdị ndụ eziokwu ka nna agwa ụnụ na nwatakịrị anụnwa dị ndụ bụ Chineke ka debere ya ndụ maka na amụọ ka a esi wee were ọkụ weta proof na ọkụ rọba tụkasịcha nwa n'ahụ ma kechie ya aka kechie ya ọkpa kechie ya ọnụ gbaba ya ọtọ tọwa ya n'azụ ụlọ bube nya bụ nwatakịrị ọnụ o wee nọrọ ebe ahụ wee na-asụ ude okwu weta proof wee nyapụsichaa ya ahụ. Unu fụ nwatakịrị a ya ife onyonyo aka na-agụ m ụrịa nke bụ na kịta na-emeghị ya sọjiri n'ọkpụ ya
ụfụ ụdị ọnya dị ya n'ọkpa ya nke ahụ dịrị ka ọkụ weta purufu nke ahụ o hopụrụ ya ọkpa ebe anyị nya o kwonyiri ọkpa ekwonyi ike nwa niile afọ nwaanyị na-amụ nwa wee nwee obi wee mee nwa mmadụ ụdịka ife anụnwa ajụọ ya isi na ọ nyụrụ nsị n'ite ọ bụrụ na nwa gị bụ nwaanyị anụnwa nyụrụ nsị n'ite ife imelụ nwa ya emie nwa afọ jọrọ gị njọ ịkpọrọ nwa mmadụ o kwezighị kpọọ n'anya be nne na nna ya kpọọ n'anya bụ nwatakịrị zụba nke zụba nwa o kweghị na ị chọrọ nkụzi jee kpọọ ndị nkụzi ka fa kụzibalụ nwa gị efe ị chọrọ ịchọ Hausa fa ekuzielụ nwa ịchọọ Igbo fa ekuzielụ nwa ịchọọ Yoruba ịchọọ Alakụba ịchọọ China nke ọbụla ị chọrọ fa ya ekuziri ya nwa ọpọ nna ya bụ nwatakịrị bụ onye obodo yi otu Enugu steeti ka unu na-abụsi wee pụta oru oyiwe na Anambra steeti iwee nwee obi wee mee ya ụdị ife a ọ bụrụ na nwa nwụnahụrụ n'aka kedu ife ya akọrọ nne na nna ya nya iburu witi ya papa dị ya na ahụ bu n'alụfa ka iburu ya bụ nwatakịrị tụfuo gwafa na nwafa afụrụ efu ka ogene na ndị ntọrọ ụtọrụrụ ya amaghị m ifebe ebumnobi di na nwunye faji wee nwee ụdị obi mee ụdị ife a nke a ka a na-asị na okenye nọ n'ụlọ ewu anwụrụ n'ọgbụrị di nwaanyị anụnwa bụ efuru efu di ya bụ nwanza di nwaanyị anụnwa bụ mkpi na-agbara ọha ewu di nwaanyị anụnwa bụ atụrụ sogbuala ewu ị na-eme nwa mmadụ ife a ikwughe okwu asị nwoke nọ n'ụlọ ọgụ na anụ nwunye ụka nwunye na anụ alụsokwa ọgụ bụ nwoke ikwu nke u kwesịrị ịka nke nwunye ndị ala na-abụ